ka mara m igbo oge ọ na-ana m otu nwanne nwoke a kpọọ m na fon si m nwa mba nọ m za ya sị m lekiridele akụkọ ụwa ma gbotoro ya ụmụnne enweghị ihe ọnụ ga-agwa ya gaa n'ihu sị m na papa ya lụrụ nwaanyị lụọkwa nwaanyị lụcha nwunye ya amụọrọ ya nwa nke mbụ nwoke mụọ ka abụọ nwoke mụọ ka atọ nwoke rie ime ka anọ lawazie ụmụnna ya ga-akpọrọ obere nwa ga-ekuru ihe nwa obere nwa ahụ ọ kpọrọ awụrụ mama mụrụ ya mama mụrụ ya na nwunye nna ya she from the same kindred na mama ya dị only 14 years old mgbe nwunye nna ya bịa kpọrọ ya ịga kuore ya nwa ọrịa ime ka anọ mama ya nụntara nwa 14 years nwa afọ 14 papa ya awakpo mama ya nwa 14 years nụntara na-aga 15 tọọ ya ime nwatakịrị amakwanụ hụ na ọrịa ime okwutekwanụ hụ n'ụjọ ọ ya ka emere afọ ime bidoro reshwa ajụwa okwu apụta the two families agba ya awụ ọka ọ bụrụ na mama ya dị ime mama ya agawala ịmụ nwa anụntara mụcha anya nwụọ obere nwa ya wụ ya nwa ka amụrụ ka mama ya nwụrụ okwu apụta na obodo ụmụnna ndị omere ụmụ ezinụlọ mama ya ahụ na nwanne ya nwaanyị wụkwanụ ka e bịara kporo mama ya ha niile si na ofu mbara same kindred okwu ahụ apụ because mama ya wobere nwa because mma mụrụ ya nọ mmakwukwu ya awụghị onye nsogbu ha elecha ya na akwa tiri akwa nwunye nna ya wụkwanụ nwanne mama ya beke elecha ya si ihe nọ mmiri sụga n'otu ite si hapụga okwu mana si ka ihe nwa na ha ejiri aka ha zụọ na ọ dị too small iwere gbotowere onye na-awụ ya mụrụ ya na ọ wụta mmakwukwu ya mma mụrụ mama ya shi kporo ya mma mụrụ mama ya ahụ nwekwara na ụmụ nwoke mpakwukwu ya ụkwanụ nna amụrụ mama ya dịkwanụ ndụ ihe a niile na-eme ha dị very young ụmụchi ụmụ nwoke ha etochala na ha kporo ya zụọ ya rezie ya gachaa secondary school na ihe a na-agahụ n'ọwụ university papa mpakwukwu ya gwa ya sị ngwa na ya eji ụmụ nwoke na ya achọghị ịnọ na mmiri ncha abanye anya obodo ha ma onye nna amụrụ ya wụ na ọgọdụ na-enwe ihe mere ya echi baya mba ya n'obodo na ga na-ahụta ya n'ọwụ ọbịa na ya ereziela ugbu a na ọ mara n'aka ya n'aka ekpe ya mara anya elere mara anya ọjọọ na anya ọma na ya ga-abịa lakwuru nna ya ebe ụkwụ ga-eru ya ala ebe mmadụ na-aga ajụ ya si ọwụ onye ebe ọwụ ihe a na-akpọ son of the soil na ya ga-abịa lawa ebe ahụ gaa lụwa secure his position ya ebe ihe mpakwukwu ya kwuru owe eziokwu mpakwukwu ya gwa ya si na mgbe ọbụla ọ rawara ya na ọ bịa n'omere nne ya eburu akpa ya lakwuru nna ya the day ya kpara ụkwụ na compound ya tụrụ down dị ya papa ya na nwanne ya nwoke nọ ọnkụl ya nwanne ya nwoke ka o toro ha nọ ya batakoro akpa bata mpa ya jụọ ya selee ka ebukwe n'utukoro akpa na ọwa wụghị ịbịa leta ha laa ka ọ bịa ka o buzi akpa ha ote ya gwa mpa ya si ya elole mpa ya sele ihe omeniri be ya elole na ọ na ịnọrọ ebe ha ene na ya na ya abụọ ndụ na ebe nnekwukwu ya na nnakwukwu ekwe hụ ka ya ekurie mgbe ọrụ nta ya jiri aka ya soro na ondo ozi ugbo na otoro dị mkpa na ya abụọ ndụ na ọ na ịnọrọ wakwa ebe ha ene na enwekwa ihe mebirinu ma ọ bụrụ na ọ nọrọ ebe nke ọ nọ na-ekwu destin nke diọkpara apụta lewe shilero ya anya n'ụkwala ya ekele ya ọ tụpụrụ ya ọnụ nwanne papa ya ahụ nọ nga ahụ ajụwa papa ya nwanne ya nwoke sele ihe o ji ekwu okwu dị otu a na okwu o kwuru jọrọ njọ na ya nabata nwatakịrị na ihe na ọnwụnwa mberezi ha na ọ wọbara ha na ọ na-ahụnwa na ndị zụrụ nwa zụchara si ya erie na ọmakwa ihe zụcha nwatakịrị zụọ ya mana sekọndịrị skuul ya apụta ọ ga-eji aka abụọ wekọm nwa ya ọ na-asị na ọ na-enọrọ ebe a bọndụ asịkwa bụ ngịrị wụ bọndụ nwa nwoke ka a na-ekwu okwu ya ọ na-akakọkọ bọndụ na nna biko ya elekwa ala n'oruo kedu ọkpara gwawe na ya dị shọn ọwụhụ mishọn mma ya ka ọ bịara ya akọmplish nwa na-eku nwa bịara hafụ nwa ọ na-eku menwe ọzọ na ya dị shọn ọwụhụ mishọn mma ya ka ọ bịara ịkọmplit ya jụwa esi mishọn nwa 14 years nkwanụ gịnị mpa ya elewe ihe ya jụrụ kedu ọkpara nna ya so mishọn nwa 14 years ọ gịnị kedu ọkpara elewe si ya ahụ na ya na yes
na o jiri akọrọ ya kọjụsiara ya isi ya sụta akọrọ ka akọkwara ya onwe na enweghị onye na-enweghị history o nwere lot to say na ya nwekwara a lot of questions to ask na mission nwa 14 years ọkwana gịnị na-awụhụ nye ya nri DA school lejie ya anya na gịnị ga-abụ mission nwa 14 years na enwe mgbe mission nwa 14 years wụ ị ga-amụnwa nwa mana ọ dị same ka hapụga ihe nọ in the past ka ọ nọ in the past ọnkụlụ papa ya nọ nga asị ọnụ mmiri okwu nwa na shirike gwawa mpa ya si ya lekwe nwa jide na ihe nwa ya nwoke papa ya gwa ya sọ wụghị ijide na nwe space nọ ngana ugbu na ụmụnne ya werecha na room and ha etoshikwara ya na elekwana ihe ọkwara ọ chọrọ ka ya mee ọnkụlụ mpa ya gwawa ya si ya ngwa na ya bịa ka ya were room na side gị na ihe ha niile nọ na this one compound or a very big compound onye ọbụla nọ na side gị ya abịa gbazie ya fence and the uncle mpa ya na mpa ya gwụla the only sons nna ha mụrụ then uncle ya na ugbo ji otu mkpụrụ nwa nwoke gbọị uncle ya gwasị ya bịa na side ya bebe were one room ebe ahụ yeso uncle ya ga were one room nwa ya nwoke ahụ otu mkpụrụ nwa nwoke ahụ alọta uncle ya mee introduce ya elekwe nwa na were emere nwanne na ọnụ shiri ike na ya were emere nwanne na okpolu o cheta na okpolu arụkwa mma ị ga-elo na o were nwata kele kwere mana ọgwụ ọbara ya ọ sị dị gaghị anara ya n'aka gụrụ ya yọtago wee gosi jụwa ya sọ ga like iwere room alone ka ọ ga like ka ya na ya nọ na one room ya sị ebe ọbụla enyere taa ka esi m were wezie one room nye Chihụnọkọt ya gaa na kesaịdị mpa ya ka ya na ha gaa nọrọ ha ala ya onye ọbụla pụcha ọ na ha nọ ọdụ ya bịa onye ọbụla ebilitecha pụọ so ya bịa lege ụdịka agwa ha na-akpasị ya tọpụrụ ha ọnụ ejiri nwayọọ laghacha ha ebe a nabatara na ọ bụ ebe nọ ntara ka ya nọ ụmụnne apụisha onye ọbụla apụisha ya onwe ekwena chukwu emere ya ọgọ enweta connection gawa Lagos rute na Lagos somebody connected to one big company ebe ya gaga ịrụ ọrụ security ọrụ megad nọ na gate post ka ya nọ a very young girl na-ebu nnọọ nwa moto abịa ọrụ ewere ya ọrụ ahụ ọhụrụ wee fresh graduate ewere ọrụ ọhụrụ na company ahụ ya hụkwana ya ekele ya na dịga na-achị ma dịga nwere nsọpụrụ ị ga amadị na ọ naghị akpọ onwe ya ka staff ote ndị ọzọ si akpọ onwe ha ruo ka one day meghere gate ka ọ daa bata drive ta in moto ya enweghị problem ọ maghị ihe meghe moto ya bịa nyere ya aka gakpo mekanik gbagharịa efixe dị moto park ya ọfụma na ọ bụrụ otu ya na this girl shi bido kpawakwa ka ha bịa ọ dịga bịa nara ya nọmba ha kpawa ọ bịa jụọ ya gwa ya si ya gaa hụ university kọrọ ya akụkọ ụwa ya the girl asị okenye ya ga-eme part time nyere ya aka enwe ihe wee nyere aka because the girl shi na obi ukwu o shi na big family mpa ya nwekwara connections o nyere ya aka ibido part time mee part time nweta good certificate ya na this girl abịa na a very serious relationship ya nakwa akpọ cousin ya ahụ from uncle ya na-akọrọ ihe because ya na ya bụ pali nweghị ya na-ezure ka aha agwawa ya si ya na-ekwela eme mistake na ya nakwela egwu na ejikwela dagel egwu n'ọwa opportunity na ihe ka na-akpa mgbe niile mgbe ụfọdụ ya na adịgel ekwukwado na phone ịmagono ha abụọ akparịta na ka ya that nwa uncle ya ahụ ejighị ya ahụ kara ejikwana ya na ha abụọ enweghị ha mewere hapụ ịgwa each other na ọka ahụ na-agwa ya sị na ya gbajula ha this girl na ọ gara ya eji njagide ya na ya na-agwa ya sị ya likiri the girl already na dịka nwatakịrị mara mma na enweghị ha na-asị dị ya o ruo ka ya mechara part time ya chukwu emebere ya certificate ya dị agbagote the girl enyere ya aka with connection ya bata hapụzie gate post nwetazie ọrụ n'ime the company ọrụ dị nwa manageable ya na-atụwa ha anya na enwere ike ịrụ n'elu ụwa na-akwụ ya salary ya na this girl mgbe ya nwetara ọrụ ahụ ihe ya rụrụ ọrụ a n'ime company na ọ naanị 4 months ya propose marriage to the girl gwa the girl na achọghị iluzi ya the girl aṅụ gụrụ ya that very day happiness ha enwe ike ichefu that very day etigeno date ya gwa cousin ya na ọ ga-alọta na ya chọrọ ịkpọlata the girl na o kwere na ya propose na o kwerele aṅụ kpọọ na phone ndị gwawa the girl so welcome to the family ime obiọma the girl package ya well ya ga-eme onwe introduce ebe nne na nna ha anabatakwana ya ofozie ka ya gaa hụ nne ke na nna ke ya gaa hụzie family ke ka ya kpọ nwa anụ ntara lorute na history ya this girl ma ya dịka mgbe mmadụ na-ama ihu aka ya na ọba ya kọchara everything na ọ ma ebe ya shi na ebe ya na-aga ọ wụrụ ka ha rutere mgbe ya batara ya na this lady ya drive in bata into the compound onye na ebe ahụ papa ya na nwunye nna ya uncle ya ha nọ ya ọ gara meeting papa ya agaghị hụ that meeting ọ sị ya na ọ ga nwe ihe kotere ya bịa gwe ọ gali so ya wụchasịa bido mee nwa anọ ntara introduce nna ya jụwa ya jubisewe si ya nwatakịrị onye ebe ya ekwuo ọ jụwa ya sị elekwere ihe ọ gụrụ ya gwa ya na ọ wee graduate
gwakwana ya na ọkwanụ na ọ dabara ha na ọnwa ya chọrọ ịlụ. Papa ya gwawa ya si ya na no na ọ dịghị welcome, na mba o, na ya chọọ ihe ga-etinye division na family ya, na diọkpara nne nwanne ya nwoke nke diọkpara nkwanụ diọkpara nna ya na ọlụghị graduate, ka o so gị diọkpara alụọla ọlụghị graduate, ka atọ alụọla na ọlụghị graduate, na ọwụ ya nwa ga-alụ graduate, to avoid mmadụ ịbata na family filie na ọ naanị ya gara school, na ọ naanị ya gara mahadum. Ya gwawa mpesa ele ihe o ji ekwu otu ha. Ọwụ na ụmụnne ya alụghị graduate na ọ choice ha, na ihe gbasara ịga school enwe mgbe o ji wuru disqualification eji aga ha alụ nwoke ọ aga ha alụ nwaanyị, na ọ gara ebe ahụ ọ gaga na nwa na ọ bara ya anya. Mpa ya gwawa ya na ya were ya nwa nna ya gwara datina ya nabataghị nwa na ọ ga-eme ihe ụmụnne mere so that ka o nwee ike lụ onye ọ ga-akọntrolu li hafụ ịkpọbatara onye ga-abịa tụliwa anya elu na famili a n'ihi na ya gara skuul. Ya gwa mpa si agwa China steji n'ugbo ka nụso ọnkụl ya ha elotazie mitin. Ọnkụl ya jụwa mpa so olee ihe o ji chiri iji aka ya mebi ezinụlọ ya, na ọ gịnị ka ya jiri chi iji aka ya gbarụọ mbrezi ya metige division n'ekiti ụmụ ya, na ụmụ okorobịa atọ ochie onye nwaanyị kere ha mma ha lụrụ na ịga skuulu na ọgwụ mbata akụ, na olee ihe o jiri chi iji aka ya emebi mbrezi ya. Papa ya jụwa ọnkụl ya so gịnị ka o kpere ya akwa mbrezi ya, gịnị ka o kpere akwa famili ya, na ebiko were ọnụ ya tige n'ọbọ. Igwe ọnkụl ya nụrụ nga gwawa ya si ele mgbe ya yitere na na-akpofu akụ, na ihe mpa ya nwanne nwoke na-aga emewe sọ gị edu aga, ole sọ chọrọ ka apụwa obodo, na mgbe ọbụla e yitere ya ewelatara ha oji ka akpakọ ọnụ gaa lụta nwatakịrị nwaanyị. Na enwezi otu ọnkụl ya shiri surprise mpa ya, convince mpa ya eti date asị ha ngwa ha elowenụ elo eduru ya gaa lụọ nwunye ya na nwunye ebiri. Na nwaanyị mba nọ msa, papa ya kpọọ ya si ya datina ka diọkpara si emejikwa ihe otu ugbo ya rụndụ na ya lọta ka enwe ike emeji ala ha ote ya dị ndụ n'obodo ha na family Chike ala, na a na-eme the whole villagers involved, ewesha dị ihe niile wa ala family ahụ nwere ewepụtasha ya, ndị obodo ewepụta akwụkwọ akpọ ka diọkpara asụ ngwa buru ka diọkpara buru ka o so ka diọkpara buru taa ka ga-esi buru alafo aga hakwa ya right round again chi obi ka diọkpara nwe ya na mmadụ a na-ege. So na ọwụta a na-eshi eke ala n'obodo ha, o ruo mpa ya n'aka mpa ya si ya lọta ka ya emejiere ha otu n'ugbo ya mụ ya rụ ndụ ya elo. Ka ya elotara mpa ya gwawa ya si ya na ya nyere ya 2 pieces of land. Nwanne ya nwoke wụ ọnkụl ya ba mpa ya so gịnị ka o minere by 2 pieces of land, na ya chere otu nwa alụrụ ugbu a mena ihe n'otu na-eshi ma ya gwa mpa ya gwawa nwanne nwoke so wepụrụ ya ọnụ n'ezinụlọ ya, na ya wepụrụ ya ọnụ n'ezinụlọ ya. Nwanne ọnkụl ya na-ele mpa ya dị surprised ịwọ nọ ya. Nwunye akpọ ya si ya mana ihe ọla ga-apụ okwu na ọgodo na-enye ha ya na ihe ọbụla e nyere ha ya na ya emechikwa ọnụ were ya otu ahụ because enweghị ebe ha chọrọ ịzụ ala ha na-aga azụ ala. Ya were okwu a nwunye ekwere, ọnkụl ya gwa ya si na ya aga ekwe na na-eme ya eme na ihe a na ọ bụ imegide nwatakịrị mba. Ya gwa ọnkụl ya silekwa ihe nwunye ya kwuru. Nwunye ya si na ọgodo otu ka e nyere si ewere otu na ya bịa ya na ha ịbịa dowa ala. Ọnkụl ya si ngwa na ebe ya na nwunye ya kpaala no problem, na papa ya ga-enye ya 2 pieces of land n'oke ọhịa n'ime ime. Ndị ka nọcha na site ụmụnne ndị ka nwoke wetachara ndị ka egwugo no problem, ya werekwa ya ote. Ọnkụl ya si ebe ya na nwunye ya ekwuwele nwunye kwa n'onye udo no problem sogbu anọ. Ha werezie after ha ekecharala oruhu 8 months, ya kpọọ ọnkụl ya si ya ga-achọrọ ya ala no for sale na community ha. Ọnkụl ya jụọ ya sị dịka ala ya kwuru ya gwa ya si na ọhụ ka 5 plots n'ofu ebe hụ 7 plots n'ofu ebe hụ mana ya chọrọ more than 3 or 4 na ya zụọ. Ọnkụl ya asị oke chọwakwana chọta 5 n'ofu ebe ya zụọ abụọ ya 10 plots 5 different places. Esendara ọnkụl ya ego agba ya fence. Ọ ya ka ya na-achọ idevelop ofu na site na nwaanyị mba nọ m lekwesị ihe kpatara na ya ejiri kpọm ugbu a na ka ya zụchara ala anọ ntara gba ya fence gawazie na ka ha nọ na site all 5 plots of land. Ebe a ka ya na nwunye chọrọ ịrụ ebe ha ga-ebi, ebe ha ga-ekpọ ụlọ obibi village house ha. Papa ya akpọwa ya na ihe ya chọrọ ime ugbu a na ya sị ka ya jụọ ya na ala abụọ ahụ ọ zụrụ ebe ezo ebe a gba ya fence na ele plan o nwere foke abụọ ya nyere ya. Ya gwa mpa ya so ga-enyekwa ya ala gwakwa ya jụwakwa ya plan na ewu o nyere ya ala na ele ebe ajụjụ ya shi. Papa ya gwawa ya si na shaka ọgbaga awụkwala ịga gaa ụlọ ebe ya na nwunye na ezinụlọ ga-ebi na ala azụrụ azụ
na the only way ọ ga-eji claim ta ala ahụ ya nyere wụkwa ma ọrụ ụlọ obibi na that ancestral land na ọ wee na ọwụ na ọrụ ha ụlọ ebe ọ ga-ebi na that land na ya ga-ewegara ha ala ahụ. Ihe a eju ya anya ya kpọwa nkụl ya sị lekwekwe ihe mpa ya kpere ya kwege mpa ya nkụl ya gwa ya sị na ọkọgo na ọwa ori ọnụ na ọkọgori ọnụ na-eke nọ n'ebe ọ chọrọ ịnụ ụlọ ya n'ụlọ n'ala nwoke mmadụ inwe ihe ị chọrọ ịnụ n'ala gị nọ n'ala na ihe a mpa ya kọga gbasaghị o kwesịghị ịwụ problem na ya dọnwere ya gaje n'ụlọ Igbo ya gwa ya sọ nkụl ya gara ka ọ hapụ ebe mgbe ya esewe ya na ya gba esewe ya hapụ ya gara ya jụwa nkụl ya sị lee ihe ya nwe mkpụrụ dị pụrụ na ele ọwụ ya re dat ke nna ya nyere mpa ya si nkụl ya gwa ya sịrị ya na ụdị gịnị na ihe nwunye ya rụgo gbawa ime na ọrịa ga-eji ere ala na na-ere ala na famili ha na-ere ala na-erela ala ọsịsọ. Nwunye agwawazie na ọ bụrụ na papa ya chọrọ iwere these 2 pieces of land o nyere ya ọ chọọ iwere back na ọ hapụ ya o were n'ote ha Chineke nyere ha ego ha zụta templot ga-enyekwa ha ego ha zụkwa mmụọ na ya dị ya na nna ya bịara bịa kwuo okwu dọwa ala na ọ bụrụ na abụọ ahụ onye ọ chọrọ iwere na ọ hapụ ya o weghara. Nwunye ya gwawa ya sị na ọ ka udochia ọnkụl ya gwa ya keke ya na-aga ekwe na a ga-apụ obodo na anọ na oke ha ala otu o kwesịrị isi ga ala otu obodo shi mana ọ gagwa obodo na ya na ụmụ ya emejiele bịa nga chi itie nwa na nọ ha n'elu ala anọ ntọrọ na-agwa ya sọ ọ ga-arụ ọwụ ya ga-agwa ya ka ọ ga-arụ n'aka na nye n'ụlọ na ya ga-ekwe na ọ wee ebe agbabawere okwu ugbu a ụmụnne m ọsụ mgbo towara ọnụ na the bọọlụ na ọ nọ in his court na ọ bụrụ na ya kpọọ ọnkụl ya si ahapụga ewetu obi na nwụ na ya chi were na o were na ọnkụl ya ga-eme accept. Ọwụ ya na m jụọ na ọwụ ya kwere ekele nne na nwunye ya kwuru so were land 2 pieces of land enyere site na mmegbu ọ ya were hekwe enye ha release hekwere mpa ya ka ọwụ ya soro nkọl ya gawagodo obodo ga-ekpewe ihe na m jụdela ọnụ enwere ihe m ga-agwa enwe mbadụ na mbikọ gbotọtọrọ ya ụmụnne m okwekwele kwucha m sie nna m ya sị onye Chukwu gọziri ọ gọziele ya. A lot of people today rịaga ọnwụ ike ezinụlọ dị iche iche rịaga ihe mgbu agaghị n'ihu emeghị ọfụma mana ha amaghị ebe ihe mege ha shi na ha gara ga dọrọ ala dịka ọfọ ma aka nga dị ọcha ma ọ wụ gị nwe ala by purchase by inheritance or by gift 3 ways eji enwe ala izada na ịzụrụ ala ahụ ọ enyere ya asị onyinye ọ iketere ya dịka oke ruru nwoke ọ nwaanyị mmadụ abịa nara ya n'ike automatically onye ahụ ewebatala enwere ala ị ga-adọtara onwe because of the ancient people nweburu dị ala kekwe ha were ndị eziokwu gị dọrọ sacha ala denwere onwe iwetarele famili gị ekpemọkụ ebe gị na nwunye gị ahụrụ ọnụ Chineke agbaburugwe na hiwe gaghị n'elu good ala we ihe nọ anyị bịa ala ga-anọkwa ya ala. Ọ bụrụ na nwunye idenwere gị lụrụ ụgwọ isi edenwere hụrụ ihe mega na nye ṅụ advice asị die makwa nna ya atụghị ime ihe na ya mụga na ọwụ ụmụ ya asị na ọ bụrụ na nna ṅụchọ those 2 pieces of land o nyere na gị reta ọchọ iwere na gị hapụ ya ka o were na gị na ya abụọ mana enweghị ụdịka ala ụnụ chọrọ ịzụ enweghị site ebe ụnụ chọrọ ịzụ ala ụnụ na-aga azụtali that means ego awụ problem. Aga m asị were ihe ahụ nọ nwunye m kwuru then enweta ị ga-esi mee ọnkụl ya eme understand gị na nwunye nwere otu obi gawa hapụ ịbịa kọwa akụkọ obodo abịa dọwa mmadụ abịa dọwa ibe vam ka history rekọd ya dat na ihe nna gị na nna ha nwe na-enwe ka e nyere ha n'ọha nwe ha fụrụ ihe niile Chineke agbawa ha aka ebelivu na ha niile enwe ka keteruru up to 10 plots mana ejila ego zụta 10 plots already denwere onwe so ya agbala emere ka ị bịa mee ka gị na ha bịa sị na ala ihe gbasara ala eriela isi a lot of people ya sị m oke n'ọnụ na ihe m kwuru na mgboto kwere ka ọnụkwa ihe ụmụnne ga-agwa ya ụmụnne m ọ sị the last one etritiri na awụ papa ya kpọrọ ya si ele ihe e kwuru na ya na-aga n'ihu ịrụ ụlọ no ancestral land ya nyere ka ya na-aga ịzụ na ka ya zụrụ azụ ya gwa nna ya si ya mgbe ya lọtagodoro ka e kwuo that one papa ya agwawazie sị na ya lụwa na ya kpụrụkwa nwunye ya lọta ka ya wara ya na nwunye ya ọjị na ọwa omenala ya sị oke kpọọ nkụl ya jụwa nkụl ya sị ihe gbasara ịwara di na nwaanyị ọjị na ọma anya mpa ya sị onye na-awakwara n'ha ọjị onye kweghị akụkọ ka ahụ ihe larala ala omenala larala ala onye chọrọ ime ihe ọgwa wee sọ ihe mpa ya kpụrụ igbu ọgwa ya sị ya nwakwala anwa ọ naghị ịwara ọjị wara dị ọkpara ya ọjị na ọmakwa ihe wee ịwara di na nwaanyị ọjị n'obodo ha na ọ dị na nwaanyị merụrụ ala ka a na-awara ọjị ọ bụ ihe ahụ na ihe lara ala ya nwakwala anwa mee ya kpọọ mpa ya
jụọ mpesị ya ọjọọ chọrọ ịwara ya na nwunye na ọwara diọkpara ya sị na mgbe ndị ka ha lụrụ ka ha dịkwa n'iche ọwara osogo diọkpara ya gwa ya sị biko na ọ ga-agbara ga stres onwe ga zụwa ọjọọ na awara bikos ya na nwunye adịghị interested n'ọjọọ ahụ. Ụmụnne m na ọ dị last one etritiri na m jụdele ọnụ nọ ya gaa n'ihu so mpa ya na ọ na-ewere ala ya ewere ala ka ọ ya kwuo sowa nkụl ya ebe nkụl ya si ya dụwa ya n'azụ ka ebupụta okwu a vileji na ebupụta vileji na ote mpa ya shitere ụmụ ya ala na a ga-erifu okwu ya mee ụta na ekwesịrị isi mee ya na m jụ unu na elebe unu ele ihe unu si ya mee. Ụmụnne m otu o si egwa m ya ka m si bịa gbotowe ngalana were na ihe mere onye ọzọ mụrụ akọ ọ nga ọ hara m n'ọnụ udo dịrị. Nwekwa ihe unu ga-agwa ya unu gwa ya udo dịrị ọnụ.